eke n'odogwu isi na-awago mkpụrụ obi ndị dani ọgịrịga ọda okwu idani kiribe odogwu isi na-awago ọda okwu n'idani okwu n'idani dide mkpụrụ obi n'idani ebele nwa were gaba yeso mogo nwa mama chinyelu ugo nwidani onye ọma chinyelu ego chinyelu ugo chinyelu ego nwidani na ya kene ayaka ekene ebele nwa were gaba ebele nwa chi na amalụ oji oyi ọgaranya ndị dani niile ọ bụ onye ka anyị na-ekwu ọ bụ ebele nwa mkpụrụ obi ndị dani ọfọ ndị dani jide ebube nyabu chief Ivanyi Chukwu umadigo okoyaga ezomogo bịa weli na nne mulodogwu na village na-akpọ akamanidane enola ya mana nna ya dịka ọnwụlugo ijebe jebe jede mma na nna ya bụ le chief Peter umadigo okoyaga papa anyị narị mmụọ amalise n'ọbụ onye bụ ichie akọma the second n'idani ọ nụrụ nwanyị wenụtala ụlọ mma Veronica umadigo okoyaga nwanyị dị mma ezinne nwanyị ọma abamụlọ ọmụmụ n'imeke mama o mama o mama o papa anya nọ n'ụlọ nwanyị tọ mana ọ bụ nne nye bụ isi nwanyị o wee mụta odogwu ọ gụrụ akwụkwọ na Central School n'Idani Bevel ọ gụrụ secondary n'Obiegbe Secondary School n'Idani Bevel ibo na-ede n'aka ndị nkuzi na-akọlọ n'aka ibugo mkpụrụ obi n'Idani ọ dị na nwatakịrị wee mebe ibe dị mma ibugo o wee gụsị akwụkwọ maka na nne ya na-azụ afịa na Abakaliki ebe a bụ ka dị m odogwu papa anya wee kpọlụ ya wee debe na shọpụ o wee mụba abịa ọ mụsịrị ya babịa wee jebe Ọnịcha do na nke nwanne ya lee Chinedu umadigo okoyaga aja wanụ kaba n'azụ n'Ọnịcha do ma nwanne ya na nwurugo alịlị ọ na-akwali alịlị nwanne na-akwali nwanne ya ọnwụ gbuli nwanne ya ọ bụ na ọnwụ na-eri ego obulu ego rapụ nwanne ya azọta ndụ edebere ọnwụ Chineduba ịba ihe igwe na ị na-ejekọ n'ụzụ onye bịala ụwa ga na nna Idani ka ike n'odogwu isi na-awa agụ mkpụrụ obi ndị Idani ọgịrịga ọda okwu Idani kiribe odogwu isi na-awa agụ ọda okwu n'Idani
ogwu onye dani dike mgbụrụ obi ni dani ebele nwa were ya gaba ezo m ọgụ na mama otu ndị ka o si bido abịa mmanya o mesịrị gbagote Lagos bido mesie jebe obodo China ego oyibo wee karịa o wee lụba mmanya nke ya kọmpini kwulu kọmpini ka anyị ji malụ odogwu isi na-awa agụ ya bụ direktọ Lucky Anison Investment Nigeria Limited CEO Datsun Nigeria Limited Leon Diamond Whiskey Dynasty Gold Whiskey Leon Swagger Blue Whiskey Leon Swagger Red Whiskey Lion Swagger Black Whiskey Grandmaster Whiskey Grandmaster Coffee Run Grandmaster Bosca Grandmaster Bitters Grandmaster Ginger Grandmaster Coffee Liquor Kokoma Bitters 1947 Root Power Ogaranya were gaba aka na-esi mmanya ị na-eme mmemme Ịchọba Grandmaster mmanya na-edozi arụ Lion Diamond Whiskey Diamond Gold mmanya anyị na-aṅụ aka na-esi mmanya na Naịjirịa elie ezomọgọ na-egado aka na-esi mmanya sodiwe emaja mgbe enwilo onye nwere ego bụchi nwa ogbenye o wekarịnụ nwanyị n'ụta nwanyị ọma Lolo Blessing Chibuzo Umadigo Okoyaga Ojugo nwanyị dị mma Ojugo nwanyị ọma Ugosimba nwanyị ọma o ma Chukwu jụrụ ọmụmụ chọba mma Chukwu dalụ Umadigo Okoyaga nọ ya dele ya mma Promise Umadigo Okoyaga Chief Cindy Umadigo Okoyaga nọ ya delu mma Chidebere Umadigo Okoyaga ụmụma bịala ụwa n'ọnụ isi na-awakọ mgbụla bi n'idani ezomọkụ wele gaba oyimọda opuo ezomọkụ bi oyilimu oji mote mọkọ nwanne m nyasị m keneli ya ụmụnne ya na ndị ọyị ya Chief Kosiso Chukwu Umadigo Okoyaga ego na-achụ ndị ilo n'idani nyasị m kene Chief Donatus Chukwu akụ dị na nwa na na-enwe ezomọgọ na na-enwe
Managing Director Lucky Donaldson Nigeria Limited Onyomani nwere ego. Managing Director Donald Master Night Club n'obodo Asaba. Chivogochukwu na-etu Yesen Ogbatuleni Ichida. Managing Director Blessed Ogomek Nigeria Limited Onyoma Welie Gaba. Onyoma Welie Gaba. Izuchukwu Enenwa Mmele Malugo Nidane. Chief Ugochukwu Ebene Yuji Tonis Motors Nigeria Limited. Onye ego Welie Gaba. Kidi Bani Chukwu Akukwe Ejamatu n'ezi ogwele. Magic Man na Malaysia. Magic nke Malaysia. Dike na Togo na Brazil odogwu. Dike na Togo obodo etibe mgbu ọgaranya. Chief Chinedu Anwụbụ alele nnọọ. Chinechendu n'Ojoko. Uno Mega World Nigeria Limited odogwu Welie Gaba. Ayo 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 Igbo ezugo. Chivana Yonunkwo Omesilo Fubosi na Naro. Onyoma Omesili nwonye nro nnọọ. Chief Chukwuemeka Ajamma Ọkwụlọka n'ọgbọ niile ọgaranya. Ijagaban the Prince and Princess Pampers onye ego Ọkwụlọka n'ọgba onye Ọkwụlọka. Chief Chukwuka Uchegbu Abiora Nidani. Abiora Nwidani no. Chief Chinwuba Ọzọkwale Ọzụdani oke ọzọ ọgaranya. Onye egwu Nidani eze ndị egwu Nwidani daalụ. Chief Chigozie Anagwu Ọsọbịa ndị Igbo n'Ọzọbụlụ. Ọsụọfịa ọkwala ụzọ n'ịkpa n'Ọzọbụlụ. Chukwuma Obi eze mgbu buru ụlọ ndị Igbo niile. Eze mgba ndị Oko. Nwa Mezaya n'Oko. Nwa Mezaya n'Oko. Nwa Mezaya n'Oko. Nwa Mezaya n'Oko. Temuo isi na wago. Wai je n'ụwa. Onye nwebe ọya dele ya mma. Mgbolobi Nidani